Kerafa. The outside man I feel you know Zeus then or there. Kerafa. One neck. I have back here. Umop. No Enugu Ezike. E ma so Enugu Ezike. Ngwa sugode Enugu Ezike. E she di goyi. Bia no so ni di kwa konye shi na di yoyi. Okay. So Enugu Ezike ka man e ma so Enugu Ezike ofuma. Ala osala ke ma so. No doy. Shade moyi. Okay. Shade moyi keteke. Kevin eje. Ebe ego akwụkwọ. Parents ga amani na ebe a. Kedu afọ gị? Afọ ya. Ke afọ gị nwa? Nwanneka. Nwanneka gịnị ka ị na-aza? Abugu. Ke ebe unu bi? Ke ebe unu bi? Ebe unu bi. Abịa m ọhụrụ. Agwa m dede ka chọrọ mbe. Your mother? Abịa m ọhụrụ ebe a. Okay, your mom your kania. Your dad inko? Dead. Kebe fano? I'm a village. Enugu di? Ke yi na emekita? University open. University open. You na go university? Yeah. Open. You mean ya? Oh, na mfoge. Oh, na ndibu na ama na acho ga acho. Fada acho. Ya mommy ga da acho gi. Mommy got that choy. Kwan. I like it, Wangi. Okay. Kwan come me simale bendi bunubi. Okay, Fanchan Enugu Ezike. What's the son or child? I'm not sure. Mommy, Kwano, Kato me my bendi bunu no. Okay, in the mine. Oh, Abuja. Ndị bụ na amani na ebe a. Icheta phone number Achọrọ m ịghọta ọnọdụ ga anọdụ. Ka ebe ị na-akụzi ka e wee gị. Ịkụzibero. Ka ebe ibi kịta. Ịchọ ibi ebe a gụtọkwa akwụkwọ ka m fugoro akwụkwọ iji nke akwụkwọ ndị gịnị akwụkwọ bụ ihe na-emeghị n'isi na ka o si enene m ihe anyị na-afụ anụmafụ ya na ịmara ebe nsi kpọlụ gị ekwe zamoku so welu nwayọ come on down nekwa na akwụkwọ mfo ya n'aka aja some fear na Nkpor. Ọ dị ka ọ ka na-apụ apụ ọfụ. Ọkwa na ịbụ onye Enugu Ezike. Ka ebe si na Enugu Ezike. Umopu. Ọ bụ na ịbụ onye Umopu. Iyelu m aka share this video. Maka na ọ na-adị na-adị mwute anọkata ifu a vibrant girl. Mata bie ile nekwa m na oyibo Zeus zukwa n'ike. Ka onye bi ya. Ka onye bi ya. Yeah. Imonyo. Ifeanyi onye? Gburugburu onye. Imini ya, ọ makwa Ifeanyi gburugburu. Unu na unu afụ na ọka no nso. Onye bụ unu? Onye Enugu State. Okay, onye Enugu State. Ke yi gudobe na school. Igugo University. Aba university, aba UNN. Okay, ba UNN. So, amaro mma ihe na-eme o relate to akwụkwọ maka ọ kwadosi ka ndị ọlụ oyibo. So, mana nchọkwa na efu ikita ka ebe mma bịa fo yi. Ọ bụ na nchọ ifu maka asị m gị na mfụ gị like I chọọ ịnọ yi. Ọ bụ na nchọ ịbịa m ego yi, where will I see you? You see me at 10 time again. No, I won't see you. Ịchọta ị ga-afịa m arụ. Ya bịa ma bịa nwe ebe a bịa fo yi. Tomorrow. The shop. Okay. Ngwa kpọọlụ m afa ma ọ ma ege. Gịnị? Ọ na-amụkwa amụ. Beatrice Abugu. Afa daddy kokwan. Ben Abugu. Ọmalịcha nwa. Ọ gị bụ ada?
Eh? Ka oge bịala obodo a? Last week. Ịmara na ụmụnne ga na-achọ. Eh? Gịnị afọ afọlọ ụnyaahụ? Ka afọ ofu gịnị afọ? Francis. Onwelo phone number dị ebe a ma ọ bụ adreesị m meji nweta ya ma nchọba anyị. Eh? So ụmụnne m ndị Enugu Ezike, ndị Mopu. Chọkwanụ ya. Ngabịa ka mmelụ gị anya fulu ugo. Iligokwa nni taa. Eh? Iligo nni taa. Ka ebe isi weta ego iji lie nri. Ka ili. Onye yele ka ị na-eme? Minara. Ka ebe ị na-alalụ kịta? Ka ebe ị lalụ ụnyaahụ? N'ụlọ ụka, ka afọ n'ụka. Ka ebe ọ dị? N'Ọka Road. Oke ebe a ka ị na-alalụ. Ngwa chelụ m na St. Mary Ọka Road echi. Mfụsịa ndị bụ unu ka m bịa mee ego yi. I like ka ngị. Achalugo, I like ka ngị. Ọrụ maka anyị nọ. Ọ tọgbuo ya. Oh, that's cinema like kind of song. 1, 2, 3, 4. Ngwa 5. Ngwa jide 5,000. Na welo. Jidia. Ichalo mo na St. Mary. Echi. Echi le. Akweno ka ihe nkwu. Eh? So abo na efu video anụ nwe gba mbọ share m this video maka ka o si dị ọka dị very sound nwobele oge ndị agboro a ma ọ bụ ndị ala na anyị ejide ala nye ọkwụrụ na arụ kịta bu afọ ime mụ believe na ihe na-eme ya na-ejide anaghị correct m ya kịta onwe ike ọ bụ na mgbapụ ka ọ gbapụ maka na ọ dress corporate na-eme na ọnụ ya mana ọ nọlị ya ịghọtago ka m fụgodo ebe ihe etinye ego yi anụ mma ka m fụgodo ebe ihe etinye ya ịmakakwa eh ngwanụ chelụ m na St. Mary ịgasị ebe niile ya aga ichelụ m na in fact o nwere ebe ije ya ma injinia 5,000 inugo how many times ka ịlalụgo na St. Mary 2 times okay 2 times ọkụ ya dressing ga amaka ya ngwanụ okay unu ama mpụtali ya n'ụzọ ngwanụ ngwa gaba o nwoke kpọọ gị si ya na ọ dị gị iso n'inugo di onwe nwoke ọbụla sị gị bịa ka ọ jụọ gị ife ị na-agba mkpụrụ mmiri ọkwa ide ese drọg ọ dị ọkwa mma na health ihe nkwu so ebe ọ bụ na m jezi afụ ndị bụ unu echi mbịa St. Mary ọ bụ na m afụlọ ịma na marriage mụ na ga ama nhụ oduzi ka ọ na ịchọrọ ka marriage anyị hụ oduo ọkwa ịchọ ọ na ike agwụbelọ nnụ oge mma azụkwa anyị na skuulu ihe nkwu gwara arama brother larịma Udodi nwanne ọ na-abakwa daalụ nwanne Udodi onwelo brotherly ife dị mma o ama mma ọlụ oyibo ka ị na-alụvu ọ ifele bụ ihe na-eme ya ịma na ụmụ nwaanyị so o filibego onwe ya chelụ m na Ọka Road a na St. Mary mma abịa echi mana ọ richie ndị bụ unu first inugo ngwa na bazie ejezi n'ebe ọzọ jezuo ike 5,000 a ezughị ọ bụ na mbịa Ọka Road mbịa St. Mary nchọọ gị ma afụlọghị nwelukwa ego nchi inye ije nye mmadụ ya chọ ka nye mmadụ ego yi ka nje gwa ma ọ mee na dadi gị bịa na m afụgo nwa mma anụ inugo ka village inu Umopu bịa nso ka village na Umopu
Umrama. Nwa be onye ka ị na-aza? Nwa be onye ka ị na-aza? Nwa be na Abugu. Nwa be na Abugu. Nwanne unu nwaanyị nọ na Ọnịcha. Ebe mfuli ya. Ngwa gabazia o na afọ adọrọ gị mma n'arụ. O akwa ka ichi ibe. Ebekwa na akwa. O inugo. Ngwa gabazia o inugo. Ka mmelu ụmụazị ya fulu. Onye tosi ebe a. When is it on the other side? Is it that we capture? Nadalu no. Onye kunu dị. Chelu now. Shut up, come on. 20, Chelu. 21, 22, 23. 24. 25. 25. 2010. Onye mmenye ebe a. Ngwane ya. Kelo fia. Keye kwa. Ini ngwa ge. Ngwa kabasa. Ya ka mo nwa na ba si thank you bia. Ona boy. She's ya. Choose my Pa. Koli mwa ji nga mwa 1 2 3 4. One kundi. 4. Okay. Unu 4 kita. Menye kunu. 1000. Unu kayeje kele 500 unu. Ebe nyelu unu ego. Mmadụ 30. Obolo some mmadụ 4 thank you. Ndị ọzọ afugo ego. Ngwa gabazia. This is answer. Yeah, I need to